Okay, good day. And I'm Shanti. Aha m bụ Shanti. I'm from India. Abụ m onye India. And I'm a Ana m emepụta manufacturer ihe na here in India. And I'm also an Ana m ebubata importer ngwaahịa m here na in Nigeria. Like Bụkwa ebe I m form na-ebusa my own ma na-erekwa company ya. here. I'm just Ana m importing emepụta my mmanụ own dị iche goods iche bụkwa ndị from eji edozi India, ahụ. and then I'm doing the Anyị distribution nọ n'ihe here. gbasara imepụta mmanụ ndị eji We are edozi more ahụ. into cosmetics. Ọ bụghị naanị mmanụ ndị But eji edozi ahụ. cosmetics doesn't mean Kama, cosmetics alone. anyị See, our nwekwara products ngwaahịa are more into ndị eji agwa anụ ahụ education na-adịghị and mma. ailments. It not only just helps you Ọ na-agwọ ọnụ ahụ make you over, ma mekwa but ka ọ it dị ndụ helps ọzọ. you also to heal off Ọ na-enye aka ịcha ụcha skin. It gives more ma mekwa protection ka in ahụ gị dị your mma ile skin, anya. and it helps you to Anyị ekwuola obere give you ihe a better gbasara ngwaahịa ndị a, toning and then mana ọ better ga-enye gị ọtụtụ whitening ihe. or better. Now we have just Anyị come nwere with 10 ụdịrị types mmanụ of iri dị iche iche products bụkwa here. nke anyị zipụtara It is n'ebe all a. shown Ọ bụ here. nke You eji can edozi see ahụ it is all mekwa ka for ahụ mmadụ your maa mma stress nke relief ọma. Ha na-ewepụ ike and ọgwụgwụ the other nakwa ndị ọzọ moisturizers na-edozi and ahụ. toning and other agents. Like this one Nke a is bụ under another eye care. Ọ bụ nke eji It edozi helps anya you to cleanse ma your mekwa eyes ka and mmadụ even na-ahụ it ụzọ nke improves the ọma. vision of the eyes. Ọ ga-eme You ka can ị hapụ see iji this. ọkwa anya It will na-ahụ help ụzọ. to improve the Ọ vision of na-ewepụkwa the eyes. ụfọdụ ihe ndị nọ mmadụ Like n'okpuru long anya usage bụkwa can nke even na-enye anya if mmadụ at all nsogbu. you're in the habit of using your spectacles, even you can stop using your spectacles. And then this is Nke a bụ the stress relief oil. This Nke a removes na-egbochi you ike from the ọgwụgwụ. stress. Ọ na-akwụsị isi And it not ọwụwa only ma removes, mekwa ka like mmadụ even rahụ ụra nke ọma I see n'abalị. people Ọ giving a na-akwụsị ahụ testimony mgbu of see ọkachasị that it n'ikpere. cures their Nke a wounds bụ and ihe ndị jirila ya n'ọrụ and it na-ekwu gives maka them- ya. And then comes the goat milk. Nke a bụ It's a goat milk. moisturizing cream, Ọ na-edozi ahụ and it is also na-emekwa a ka skin ahụ mmadụ whitening. na-acha ụcha. And Ọ na-edozikwa you know, ahụ this mmadụ in nke Nigeria, ọma you n'oge said to have ụgụrụ. this Hamatan Ị nwere ike ite season. ya n'ụtụtụ So this will help n'ehihie you to protect from ma ọ bụ your n'abalị. Hamatan season. Nke a bụ iji mee ka ọ rụọ ọrụ nke ọma. And it tones your skin also. The Nke a same bụ way we macadamia have one cream. more Ya na goat macadamia milk cream, na-arụ it otu ụdị also ọrụ gives ahụ. you the E nwere ike ite ya same n'ụtụtụ, result. n'ehihie And this could ma ọ bụ be n'abalị used iji mee ka ọ rụọ ọrụ nke ọma. And then you have this face cream. Nke a bụ the face cream. Ọ na-eme ka mmadụ hapụ ime okenye ọsịsọ, na-enyekwa aka ime ka ihu gị dị mma ile anya. Ọ na-eme ka ihu gị na-akwọ mụrụmụrụ, na-emekwa ka ihu gị dị mma oge ọbụla. Skin on the face. It will tighten your skin. And then is the Nke a bụ orange body butter. which Ọ acts na-enye as aka a ichekwa ahụ sunscreen. gị site n'anwụ, And again it gives na-emekwa moisturizers, ka ahụ gị ghara it ịdị does ka the ihe toning and all kpọnwụrụ those things, akpọnwụ. and it helps you to protect from the skin. And Nke a this bụ is choco body butter. butter. This removes Ọ the na-enye aka blackness, like iwepụ ebe all ndị na-eji people nji have some n'ikpere black gị, in their- n'ihu you gị can see nakwa this n'ahụ gị ndị ọzọ. knuckles, like Ọ na-ewepụ it ebe na-eji removes nji n'ahụ gị. Ọ those na-alakwa alịkpa dị blackness in mmadụ those n'ahụ. knuckles. And then coming the Nke a hair bụ hair cream. cream. The hair Nke a cream, na-eme it ka is isi gị too specially nke ọma. made from Ọ some na-achọ herbal akpụkpọ isi oil as ọsọ. a base. So Ọ na-eme it ka isi gị cures dị alụlụ, your scalp. mekwa ka mmadụ And rahụ it ụra helps nke you to ọma remove your ma ọ bụrụ na dandruff. onye ahụ etee ya It n'abalị. promotes hair growth. Ọ na-eme ka isi gị hapụ And inwe it ụcha gives you a abụọ. clean Ọ scalp. na-emekwa ka isi gị na-eji Then it nji gives you a nke good ọma. sleep also. And then comes the foot Nke a bụ cream. fruit cream. So Ọ na-eme this ka ahụ has mmadụ eye hapụ cream inwe to ụcha abụọ. remove Ọ na-enyere anti-callus ikikere ụkwụ and aka heals deep ka ọ hapụ fat. inwe mgbawa. Apart from Ọ na-eme that, ka it ụkwụ mmadụ gives dị you a alụlọ, soft, smooth ma mekwa ka and, mmadụ rahụ ụra this nke ọma also n'abalị. promotes sleep when you use it at night. And then finally it is the Nke a bụ body cream. Ọ na-eme ka mmadụ hapụ ibu oke ibu. Ọ na-enyere ndị dị ime aka ka ha hapụ inwe ihe kakasịrị ha n'ahụ. A ga na-ete ya obere obere. Ọ bụrụ na ite ya ọnwa atọ maọbụ ọnwa anọ, ị ga-ahụ ọrụ ya. Ịchọ ka ọ rụọ ọrụ nke ọma, tee ya n'abalị. Ewepụ orange body butter na face cream. E nwere ike ite nke ọbụla n'ime ha n'abalị. We have met with all the statutory requirements in your country, and it is NAFDAC approved. Ndị NAFDAC kwadoro ngwaahịa ndị a. Ndị NAFDAC abịakwala hụ ebe m na-emepụta ha na mba India. Obi tọrọ ha ụtọ n'ihe ha hụrụ. Otu GMP si mba UK kwuru na ngwaahịa ndị a dị mma. So we had been certified by them for good manufacturing practices. So we have, you can Ngwaahịa see ndị a all the niile products bụcha akara will GMP carry this n'ahụ ha. GMP here. Ngwaahịa ndị a ga-anọ na Naịjirịa n'afọ ise na-abịa abịa, n'ihi na enyere anyị akwụkwọ ikikere maka afọ ise na-abịanụ.
achọghị m ibubata ya n'ebe o buru ibu. Enwere ya n'ebe o pere mpe n'ihi na enweghị ihe ọlọrọ ọhụrụ ejiri mee ya. Ọ bụ ya mere na ị gaghị ebubata ya n'ebe o buru ibu n'ihi ka esi mee ya. Ọ bụ n'ebe ọ dị obere ka ọ na-adị. Agaghị ebubata ya n'ahịa n'ebe o buru ibu. Ị ga-aghọta na enweghị ihe ọlọrọ ọhụrụ ejiri mee ya. Ọ bụ ya ka m chọrọ ịkọwapụta. So you can understand that it is really natural. So I just wanted to highlight this here also. Ugbu a, ọ bụ goat's milk, face cream, body butter, under eye cream na stress oil relief bụkwa nke na-ere nke ọma na Lagos. Enwere ọtụtụ ndị na-achọ ya. Ọtụtụ ndị kwupụtakwala ọtụtụ ihe gbasara ya. Ha adịghị ọnụ, ọbụladị maka ndị na-enweghị nnukwu ego. Ọnụ ahịa ya dị obere. Ngwaahịa m nọ na Jumia na Konga. Ị nwere ike ịga ebe ahụ hụ ngwaahịa m ma tụnyekwara ya na ngwaahịa ndị ọzọ. With such other available products where it is priced very high, we have priced it very reasonably.